Akuko Uwa na njikọta mgbasa ozi ABS. Daalụ maka isonyere anyị n'akụkọ ụwa nke ụtụtụ tata bụ Fraịde. Na mbụ lee isiokwu anyị. Gọọmenti Anambra steeti kwuziri na ndị ọrụ ahụike ga na-eyi ihe mmado nke edere aha ha ma ha nọrọ n'ọrụ. Nwunye aka na-achị Anambra steeti bụ Dr. Soludo na-agwa ndị bi n'ime steeti a ka ha gbaa mbọ na-aga nlere ahụ nke ezi ọnọdụ ahụike. President Tinubu akpọnitela ọkammụta dị afọ 39 dịka rejistra ọhụrụ nke JAMB. Anyị nụrụ n'ọtụtụ ụgbọala ka ọkụ gbariri na Mali. Dan Okoye Bafam, akụkọ anyị n'uju. Gọọmenti Anambra steeti enyela ntụziaka ka e nwee ndekọ aha ịmata onye bụ ndị ọrụ nke ụlọọgwụ Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Amakọka. Ọzọ dịka ibe ya, gọọmenti Anambra steeti kwuziri na malite ugbu a gaba ndị ọrụ ahụike ọbụla ga na-eyi ihe mmado n'obi nke edere aha ha. Kọmishọna ahụ maka ezi ọnọdụ ahụike Dr. Afam Obirike bụ ya nyere ntụziaka mgbe o rere ọbịa wee nye onye ji ọkwa Chief Medical Director nke Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Amakọka Dr. Maureen Umakwe-Ewulu ya na ndị isi ọrịa bịara njem mkpọtụrụ na nke ya na Jerome Udoji Secretariat dị n'Ọka. Onye nta aka anyị Ngozi Obileri ga-akọtọpụ akụkọ a. Ka ọ na-anabata ndị ahụ si Amakụ wee bịakwute ya ka Dr. Obidike kọwara na ọtụtụ ihe ọma na-eme na ya bụ ụlọọgwụ kemgbe onye isi ọhụụ na ya bụ ụlọọgwụ were ọchịchị ma kwee nkwa na ha ga na-aga n'ihu na-arụkọ ọrụ ọnụ iji wee hụ na ebumnobi gọvanọ Chukwuma Soludo na ihe gbasatara ahụike na steeti a ga-abụ nke ha mejupụtara ma bụrụkwa ọkaibe na mpaghara South East. Na Mburi ka onye ji ọkwa CMD nke ya bụ ụlọọgwụ dị n'Amakụ bụ Dr. Ume Akwa-Ewulu kọwara na ha nwere nnọọ nnukwu aṅụrị na Dr. Obidike lọghachitere azụ n'ọrụ ma na-elegara ya na ha ga-arụkọ ọrụ ọnụ, kelekwa ya maka mbọ ọ na-agba n'ebe ọbụla e nwere ụlọ ahụike ya na Amakụ. O jizi ohere ahụ wee kọwapụta mkpa ha nwegasịrị na ya bụ ụlọọgwụ nke ọ kọwara na ọ bụrụ na emechaa ya na ọ ga-enyere ha aka ịdị na-arụ ọrụ nke ọma na ya bụ ụlọọgwụ ma kelee gọvanọ Soludo maka inye ya ohere ịrụrụ ndị Anambra bụ obodo ya ọrụ. Site n'Ọka, abụ m Ngozi Obileri. Nwunye aka na-achị Anambra steeti bụ Dr. Nonye Soludo akpọkwela ndị bi n'ime steeti a ka agba mbọ na-aga nleta ahụ nakwa nlere ahụ nke ezi ọnọdụ ahụike ma bie ezi ndụ dịka emerubere izu ọnwa nke ime ka ndị mmadụ mata ọrịa ọbara mgbali elu nke afọ a. Dr. Soludo kọrọ ọrịa ahụ dịka ogbu na nwayọ nke anaghịdị enwe ihe ndị a na-ahụ wee kpọọ okwu aha. Ọ kọwakwazịrị na ọ dị ezigbo maka ndị mmadụ mata ka ọbara ha si aga, na-eri nri otu o si wee kwesị ma gbaa mbọ na-anwachapụta arụ ha. Ọ rụtụrụ aka na Anambra steeti nwere ndị nọ n'ezi ọnọdụ ahụike malitere n'otu ndị mmadụ si ebi ndụ kpọọ oku ka onye ọbụla mee ihe o kwesịrị ime. Onye bụchara Chief Whip nke ụlọ omeiwu Anambra steeti bụ Dr. Lawrence Ezeodo tara ụta na atụmatụ iwu nke ime nhọpụta kpọrọ Electoral Act nke na-ekwu na a ga-eji aka wee dekọta ma ọ bụrụ na enweghị ike isi n'ikuku wee wepụta mpụtara nhọpụta. Kọwaa nke ahụ dịka nke na-awụnye aja na garị n'ezi agamnihu nke ime nhọpụta wee nye ọdịnihu. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ n'Ọka, Dr. Ezeodo kwuru na o kweghị nghọta ihe mere ụlọ omeiwu etiti ji wee nye nkwado nke ahụ, kwuo na mba dị iche iche abanyela n'usoro ọgbara ọhụrụ ịnọ n'ikuku wee na-ewepụta mpụtara nhọpụta ha ejighị aka ede n'usoro manual. Ọ kpọkuru ndị mmadụ ka ha gbaa mbọ ghara ịtụnyere ndị dị iche iche aka ha dị n'iwu nhọpụta ahụ banyere nhọpụta izugbe nke afọ 2027. Ọ kpọkwaziri ụlọ omeiwu ka ha nebanyekwa anya ọzọ n'iwu ime nhọpụta nke ala anyị ya. President Bola Tinubu akpọnitela Prọfesọ Segun Aina dịka rejistra ọhụrụ ka ụlọ ọrụ bọọdụ na-ahụ maka ule eji aba mahadum ga dịka ọ nọchiri anya ọkammụta Ishaq Oloyede n'ọkwa ịbụ onye isi JAMB.
a mara ọkwa nke a n'ụbọchị Tọzdee site n'aka onye ndụmọdụ pụrụ iche nye prezident na nzikọrịta ozi bụ Bayo Onanuga. Ya bụ ọkammụta Aino bụ ọkammụta nke kọmputa injiniarin na Obafomi Awolowo University Ile-Ife. Ọ gụkwara akwụkwọ dịka o nwetara bachelor's degree ya na computer system site na University of Kent, MSc Internet Computing Network Security ya na PhD nye bụ Digital Signal Processing nke o nwetara site na Loughborough University, United Kingdom. Agha Nigeria na-ebu wee megide ndị mmaja bụ nke akọwapụtara n'ụbọchị Tuesday dịka Inspector General ndị ọrụ uwe ojii bụ Olatunji Rewan Disu gara n'ihu nnọọ wee nwee nkwanye ùgwù nye mmadụ 17 ndị ọrụ uwe ojii nke Mopo bụ ndị egburu na mwakpo emere na Yobe steeti. Onye nta aka anyị na Abuja Ekwi Ajide ga-akọtọpụ akụkọ a. Ndị uwe ojii ahụ nwụrụ ka ọnwa Mee dị na mkpụrụ ụbọchị 8 n'afọ 2026 mgbe ndị na-eyi ọha egwu wakporo ụlọ akwụkwọ ndị agha pụrụ iche dị na Buniyadi ebe ha nọ na-arụ ọrụ nchekwa na mpaghara North East. N'oge emume ncheta ha na Abuja, onye isi uwe ojii kwuru na ha bụ ndị dike nyere ndụ ha maka nchekwa Naịjirịa. O kwuru na ọtụtụ ndị uwe ojii ka na-etinye ndụ ha n'ihe ize ndụ ụbọchị iji chebe obodo. Emume ahụ kpọkọtara ndị isi uwe ojii, ezinụlọ ndị nwụrụ anwụ na ndị ọzọ bịara ịsọpụrụ ha site na Abuja. Princess Ekwi Ajide, Akụkọ Ụwa, ABS. Na mba ofesi ka anyị nụrụ na ụgbọala karịrị 24 nke gụnyere nke na-ebu ahịa mmanụ nakwa ụmụ obere ụgbọala ndị ọzọ ka a mụnyere ọkụ n'akụkụ isi obodo Mali bụ Bamako site n'aka ndị na-anụ agha kwere nke ememe Islam akpọrọ jihadist bụ ndị gara n'ihu wee gechisie obodo ahụ. Eserese vidio gosiri ụgbọala dị iche iche ndị ọkụ gbapịagoro na ya bụ okporo ụzọ ga-ewe kilomita 45 ịgaba mpaghara West Bamako. Enweghịkwa akụkọ banyere ndị nwụrụ n'ọnọdụ ahụ. Ọ bụ otu Jamaat Nusrat al-Islam wal Muslim JNIM, otu ndị isi kwụọ nkwere nke ekpeme Islam ndị e kwuru na ha na ndị Al-Qaeda na-arụkọ ọrụ, bụ ndị mara ọkwa ịkwụsị ibugharị mmanụ fuel na Bamako n'afọ gara aga. N'iweta akụkọ ụwa nke ụtụtụ tata n'isi njedebe, cheta na ị ga na-esonyere akụkọ ụwa n'ihe mmereme ABS site n'ebe ọbụla nọ n'ụwa. Webụsaịtị anyị bụ www.absradiotelevision.com. YouTube channel anyị bụ ABS Radio Television. Nke a nke ị ga-eji chọta anyị na Facebook. Ị nwere ike pịa anyị na Twitter nke a na-akpọzi X ugbu a, ma ọ bụkwa na ịchọ anyị na Instagram site n'epi ABS Radio TV. Mgbe anyị malitere akụkọ anyị n'ụtụtụ anyị kọrọ gị na gọọmenti Anambra steeti na-ekwu na ọ bụzi iwu na onye ọrụ ahụike ọbụla n'ọrụ ga-agba mbọ yiri ihe ngosi aha ya. Nwunye aka na-achị Anambra steeti Dr. Soludo agwala ndị bi n'ime steeti ka ha gbaa mbọ na-aga nlerụ nke ịmata ka ọnọdụ ahụike ha siri wee dị. President Tinubu akpọnitela ọkammụta dị afọ 39 dịka rejistra ka ụlọọrụ bọọdụ na-ahụ maka ule eji aba mahadum ga bụ JAMB. Ikpeazụ ka anyị mere ka ịmata ka o si akpọrọ na mba ofesi site n'ịkọrọ gị na ụgbọala karịrị 24 ka ọkụ gbapịara site n'aka ndị agha isi kwụọ nkwere nke ememe Islam akpọrọ jihadist na Mali. N'aha ndị nyere aka iji wekwa n'aka ụwa nke ụtụtụ tata rutere gị, Dan Okoye Bafam, kene gị maka isonyere anyị, sị gị ka ọ dị.